Praise on we bulendoki. Omudikire dikuna takwe ya pakere. Yewa puliche o. Onwe egwu Chineke. Abịala ho. Gbanye ogbe. Ikpofu ga akwekwe ya. Ihe m na yo Chineke, ihe m yo onye nwa o. Nwanne ihe chọrọ ruole maka. Okorobịa onye na-achọ ego ị chọrọ ị ga-ahụ ya anya. Nwanne ihe chọrọ ruole maka. Amụọbịa na-akọ ọnụ nwa, imechara m ejima o. Nwanne ihe chọrọ ruole maka. Ihe m na yo Chineke, ihe m yo onye nwa m. Nwanne ihe chọrọ ruole maka. Okorobịa onye na-achọ ego ị chọrọ ịhụ ọnụ ya anya. Nwanne ihe chọrọ ruole maka. Ihe m na yo Chineke, ihe m yo onye nwa o. Galọpụ echele o. Ayọrọ m Chineke m udo, Chukwu nna ya enye m udo. Ayọrọ m Chukwu nna nwa, Chukwu nna ya enye m nwa. Ọshiamaghị gama. Ọmụmụ Chineke erule m aka o. Ngozi Chineke erule anyị aka. Nwaanyị gbawa egwu n'anya ọma emegoni. Nwaanyị gbawa nkwa na chi abọọla. Owune na-ayị isi nkwa ayị isi. Eze agbụgbọ. Hụ ya yọghọ yọghọ. Hey, lelie. Gawu oke isi, gewu mgbada. Ọ mgbada na-ekwu ka. Ọ mgbada kwuru ka ala ndụ kwuola ọnwụ. Ọ gbajuola dọrọ. Ala ọnwụla m gwara gị si iruwe nne. O nwere ihe m gburu elie. Bro E. Pịaka pịaka. Imachi Recording Studio. Ọkwa ifuru Lebios. Agalite ahụnite. Sere ala akwụkwọ nsọ. Ọ yọrọ Chineke nwa. Chukwu enye ya nwa. Chiekabaga Pina. Eze Solomon ọ yọrọ Chineke amamihe. Chukwu enye ya amamihe. Ihe m na yo Chineke, ihe m yọrọ onye nwa o. Nwanne ihe chọrọ ruole maka. Ihe m na yo Chineke, ihe m yọrọ onye nwa o. Nwanne ihe chọrọ ruole maka. Enwere onye chọrọ ịkpọ onye Chukwu mere ihe ọma. Prince Chimanyanwụ nwa mụ n'ala obe owu. Prince Chimanyanwụ nwa eze ka m na-ekwu ihe. Amụrụ ya n'ala ndị uhu na Amụzi. Amụzi nọkwara n'obe owu nọkwara n'Imo Steeti. Ihuke dị mma ka sọ dị mma. Ihukwa ake dị njọ ị ga-ekwukwe sọ dị njọ. Ndị Mbaise na ndị obe owu a na-ekwu maka ọrụ ọma gị. Isi kele eme mma o. Prince Chima ye. Prince Chima onye nkụla Port Harcourt. Prince Chimanyanwụ Mezaya ndị obe owu. Mezaya ndị Mbaise. Mezaya ndị Imo Steeti. Ihe eji kpọghị Mezaya onye rụrụ mmadụ ibi ụlọ. Ọwụ Mezaya o. Onye nyere mmadụ ibi ego. Ọ Mezaya o. Onye rụrụ ụlọ nye mmadụ ibi ihe. Ọ Mezaya kwa. Ọ chọrọ ọganihu nwanne ya. Ọkwa Mezaya. Ihe m na yo Chineke, ihe m yọrọ onye nwa o. Nwanne ihe chọrọ ruole maka. Ezigbo mmadụ adịghị efele, ezigbo mmadụ adịghị fecha fecha. Nwanne ihe chọrọ ruole maka. Ihe m na yo Chineke, ihe m yọrọ onye nwa m o. Nwanne ihe chọrọ ruole maka. Ọ ga-adịrị gị mma. Bada kuri ya, mụnwazi ya kurili gị. Ihe ọma imere agazuola ụwa niile. Prince Chimanyanwụ. Prince isi m kelere ya, ejila ọla mme ya. VV1 o. Vivian Anyanwụ. Ejila ọla Prince Chimanyanwụ. Ihe ọma Prince mere ụwa niile, Chukwu chiri ọmụmụ gọzie ya. Nwunye ya mụtara ya nwoke, mụọrọ ya nwaanyị. Prince nwere obi sara. Prince nwere obi sara. Prince si m kelee kwerie barista Chidi Ojilere. Nwa m rụrụ n'ite afọ ukwu. Nwa chi ite afọ ukwu agagha. Ya na-eme n'obe owo ome na Mbaise. Ejima Prince barista Chidi nne m.
asị m ukwu uche obi m agara m ekwusi n'uche nke m ọchịchị Imo steeti enyi unu na-abọ unu ga-amanye unu ga-eme Paris asị m kelere ihe ejila ọla o ji ayọghala arọ Nkechi nyere ojilere lọlọ Nkechi ọ mara obi ịdị ya akwụgo nwanyị ọma Parisa Chido ojilere o mefuru ogbenye ọchị n'ọnụ operation no la again ndị nyere ego ala agụ na agụ ndị ziri moto ala agụ ndị rụrụ ụlọ ala agụ yala eme na Mbaise yala eme n'Obo ihe nna ya Chineke ihe m bịara onye nwụwa ihe nna ya Chineke m ihe m bịara onye nwụwa o nyere mmadụ aka Chukwu nna ya enyekwere ya aka ọzọ mmadụ ka ọ kpọrọ ya Chukwu nna ya azakwa ya okuo evurukwele m ekele buru gawala n'ogbe Mbaise ka m kelezie enyi m ọzọ dị Nwamama Chinasa izu nwune ihe eji mara ya nwe ọzọ dị Ogbuefila ọjị ndị ọjị shiri ya ejiji shie ya ezi enyi eshiri ya ezi enyi n'ala ọjị omeka ọzọ dị ya ọmụrụ ọbịa agba nkwa ọmụrụ ọbịa agbawa egwu ya bụ omeka ọzọ dị ihe ọma mere agazuola ụwa niile omeka ọzọ dị ọzọ dị iwu onye a na-elele ọ bụ onye a na-elele ihe ọma ọ na-eme ka Chukwu ji chilom gọzie ya ihe ya mụtara ya nwoke mụra ya nwanyị ihe onye yọrọ Chineke ya ka Chukwu ga-eme okorobịa onye na-achọ ego ị chọrọ ịhụ ọnụ ya mgbuo ndị Chukwu mere eze ha emekwe ndị ọzọ eze ndị ahụ ndị Chukwu mere eze ndị ahụ ndị Chukwu gọziri agọzi ndị ahụ ndị Chukwu mere eze ọzọ dị ọwụwa ọgwụ ịgwọrọ agwọ omeka ọzọ dị ọwụwa ọgwụ ịgwọrọ agwọ omeka ọzọ dị ọwụwa ọgwụ ịgwọrọ agwọ Prince ọwụwa ọgwụ ịgwọrọ agwọ Prince Chima Anyanwụ ọwụwa ọgwụ ịgwọrọ agwọ Parisa Chidi ọwụwa ọgwụ n'ụgwọrọ agwọ Parisa Chidi ọwụwa ọgwụ n'ụgwọrọ agwọ ọwụ Chinu nyere n'usu nriwe ọwụ Chinu nyere n'usu nriwe onye chi mere eze ya echede ndị ọzọkwa ka nkele onye ọzọkwa onye Chukwu mere eze o mere nwanne ya Ifeanyi Azụwike nwa mụrụ n'ume eze 1 n'ehime mba 4 onye ọma na Thailand o ji moto eme ọgụ ka m na-akpọla egwu a o ji dọla eke ọjị ife ihe Ifeanyi nwanne m Ifeanyi Azụwike nke ekwukwelele m aghara ole echi m bịara berialụ echi nna gị nwụrụ ihe m ji anya m hụ ama m na iwe onye kpọrọ mpiri onye ọma na China Ifeanyi Azụwike ịdị too much ịkara aka o ji moto eme ọgọ o ji dọla ekele aka o ji dọla eke ọjị ifi isi m kelere gị nwaanyị ọma Chika Azụwike eji lọlọ eji nwaanyị gị kwa Chukwu na-emenu n'eze Ifeanyi Azụwike brọda ọwụghị ọgwụ ịgwara agwọ my brọda ọwụghị ihe agwara agwọ
my brother who agwagwaragwo ụmụnne m ọnwụghị ihe agwaragwo kama always echinyere my brother always echinyere ụmụnne m always echinyere dede ọnwụ na eze chinyere mo eze chinyere eze chinyere mo my brother always echinyere mo ọkụ Nwamama always echinyere gị ọkụ iwe gbuo always echinyere go brother always echinyere eze chinyere. Some warrior, oh, some warrior, Marocco, some warrior. Abobia Manu, Ejile Mempako, Abobi Mamano, Ejile Mempako, Ejigule Maponganga, Makana Hebrew warrior. Some warrior, some warrior, oh. Some warrior Marocco, some warrior, some warrior, some warrior, some warrior, some warrior. Some warrior, some warrior, some warrior. Okrobi la hungo yala shine kashu abara polish. Iwanya momero kilede ikuyanya Yekwaga di nwoke ile ahụ bụ ọdịka onye nwụchu ọsọ o nwere momero ma bọbịa ọrụ agala anya Iwu na agadi nwanyị oyi ya nke ka eji akwafu ihe o nwere momero ụmụ okorobịa si ihe n'ụra Ọ tụfuru onwe ya n'ụgbọala akakwala ụgbọelu ya aka Ọ tụfuru onwe ya n'ụgbọala akakwala ụgbọelu ya aka Abobia macha mma dịka ọ dịghị eme oke Ihu ya n'oke ya dịka na amụghị ya mụ Onye ijikwu n'ụsọ waka enweghị isi o Onye ijikwu n'ụsọ waka ehighị nne O nwere nwa Abobia machara mma bụ ya dịghị mma Mma ọ mara afụghị isi Ya emecha lụọ di Rụzie ụlọ dị ọ dịkwanye ji ya eme Ọkụ na ahụ na-asị agwa mawụ mma Real beauty Dr. Gabriel Ukebu Ebube dike one of Mbaise Aka ji mgbọrọgwụ n'Igbo land ọkpọfuru onye ọrịa ji ịmara na asị nsọmma ọrịa ya nwaanyị amacha mma macha mmiri anya ya furu mbelu na-agagharị ọ dị nna mma onye m ji igwu unu si nsọmma ọrịa ya nwaanyị amacha mma macha mmiri anya ya yiri pantị si ala ya uwe o merụ na n'onwe ya Okorobịa macha mma macha mmiri anya ya ga-ewupụ ọnụ na-agagharị ihe m kara go si nsọmma ọrịa ewu asị m gị nsọmma ọrịa Indecent dressing is not beauty, sure, but indecent dressing na sickness. Indecent dressing is not beauty, but indecent dressing na sickness. Abobia mejie ndụ ga-emejie okorobịa kpajie agwa ga-akpajie onye ji ekwughe asị nsọmma ọrịa onye m ji agwa unu si nsọmma ọrịa brother nsọmma ọrịa onye m ji agwa unu si nsọmma ọrịa nsọmma ọrịa nsọmma ọrịa nsọmma ọrịa ndị mmụọ nsọmma ọrịa ya wụrụ ka wurililuo nka dị mma ma ịkpajie agwa ga-eruo nka o nwere nye m ji gbaghesi nsọmma ọrịa o nwere nye m ji kara ghesi nsọmma ọrịa nwaanyị macha mma macha mma nwaanyị macha mma bọtakwa ya dị mma a ga-etiri ya bọtụ n'okwu ya achọrọ igwe okwu asị bọtụ ịmara mma bọtụ abịala agwa o anyị akọrọ ọrụ a onye m ji kwuo si nsọmma ọrịa o okorobịa nsọmma ọrịa agwawu mma mgba agwawu mma nwaanyị mezie ndụ ya emezie ya lụọ ezi di nwaanyị gachara skuulu ka ya mụta akwụkwọ rụziela mahadum na-agbaraba nkụ
ya na-eso ụmụ nwoke agagharị onye m ji igwe ya sị nsọ mma wọrịa ụka wililuni ọwa chọrọ amara ya amara atọrọ ofe ka ya efebara ya nsọ mma wọrịa nsọ mma wọrịa nsọ mma wọrịa ndị nwụwa nsọ mma wọrịa ọga nsọ mma wọrịa nsọ mma wọrịa nsọ mma wọrịa ndị nsọ mma wọrịa lelo otu egwu ke o achọmahụ gị nọ na kponye turu lelo dịrị ihe ke nsọ mma wọrịa nsọ mma wọrịa nsọ mma wọrịa ndị nwe obodo nsọ mma wọrịa ọga nsọ mma wọrịa nsọ mma wọrịa nsọ mma wọrịa ndị nwe obodo nsọ mma wọrịa nsọ mma wọrịa nsọ mma wọrịa nsọ mma wọrịa ilawane nsọ mma wọrịa ọga nsọ mma wọrịa nsọ mma wọrịa nsọ mma wọrịa ndị nwe obodo nsọ mma wọrịa iwe ọzọ nsọ mma wọrịa nsọ mma wọrịa kawa nsọ mma wọrịa nsọ mma wọrịa Megabit ma bụghị nwanne m ị ga-alakwa sizin nke ala nwanne anyị ruokwala ụlọ heketela anyị ruokwala ụlọ amanụ m na flight gị ga-agba ala na-agba flight ebe Evergreen Express Transport ụgbọelu fegara anyị gbakwala Evergreen here we go. Chief Collins Ikaka onye eze ịkara aka Igbonuzi ije o ji onye je chamba ya yọrọ okwu ya n'ihi na akụrụ ụlọ ya ka onye kpakara ya chenje Igbonuzi ije Igbonuzi ije batụla m ụzọ shombo dada ọ nọ na mbale ọ nọ na mbale ọ nọ na mba yọrụ ya dada anyị jere Abuja anyị kpa ịganya ya anyị nọkwa na Lagos anyị kpa ịganya ya ndị nọ US ụmụ Igbo daa Igbonuzi ije yọruo Apọsụlụ Pita nne m yọrụla oji ebere m ọgọ yọrụla aka na-anapụta ndị kere abụ ebe ụmụanụ m Apọsụ Pita ọnụ ọbana na-eri ife akpago ego ya Abuja branch nayola ope m ihe me yarola gọma meji mmanụ dachasị ekewe onye ka anyị Abuja branch okorobịa ụmụokoko nọ na Abuja akpago ego ukwu ije akpọkwala m ejekwa ukwu ije akpọkwala m oji akụ ya ọrụ yọrụ yọda le anụ ụmụnne ji ewe le anụ nwanne Igbonuzi ije gbatụla m ụzọ chọmbo ahụ n'ime abụngo erire ga-abịarụla mụ na Megabit iji na Chibụzọ nne m bịanụ nwanne ele manụ kpechebe ụwa ya rị mmadụ Igbonuzi ije nne m yọrọnụ ya yọrọnụ n'ebe ka anyị ụlọ ka mma oji akụ yọrụ ya chipụtanụ kwọchi eturu ugo wanofe obodo ịkara aka chipụtanụ kwọchi eturu ugo lebo eturu ugo na-elewe mmanya kpakụ egwu anyị ji janye ya ọrụ ojerije yọrọ okela lelolu nwanne onye ije akama onye ije akama ojerije ewe onye ije akama Igbonuzi ije ojerije yọmakela yọrọ n'ebe ka anyị ala Igbo ka mma lela Lowere kakwanụ mma ala Igbo ka mma Igbonuzi ije yọrọnụ ya oji akụ yọrọnụ ya awụlọ anama awụkwala ọkanama awụlọ ọna-esi
yọrọ nuda yọrọ yọ igbo nuzi je dafeli mmadụ kpe kedu maka ugo akụcho ji na benụ mbọ ọnụ chairman Elisako ọ ga-adịrị gị mma Chief Harites ike ọha gburugburu niile omenne chibirigbo Nze Wasco nnadị oke nze nnadị Nze Wasco le ekele maketa m Bekele project ọ ga-adịrị gị mma ọnụ ọgba na ala Owerri akpaga ego ya ebe maketa Bekele ọkara aka onye sebe ese na nọbaracha egbe ebube dike tu ọfụlakọ onye sebe ese nna nna injinia nna nna majiri ọnwụkwanụ oke injinia nna nna ya dịrị gị mma geto injinia nna nna majiri ọnwụ Happy Wasco Abuja branch adịbra nọ Lagos branch le ọ ga-adịrị mma Lagos branch Prince Eti Ọprache the Prince of Olakpo ọnụọkpana US abaga ego ya ịdị maka ezigbo okorobịa onye si Malaki okorobịa gbara ya dịbra gị n'ezi eze mbibo ịkara My brother Chilemeze ụmụnne m Chilemeze onye dị otu ọ dị ọchị emere ya onye rie ya orie ọchị enyere ya soriwe onye gbara moto ọchị enyere ya sọ gbawa onye rụrụ ụlọ ọchị enyere ya sọ rụwa onye m ji gwu unu si Chilemeze ọga m dede Chilemeze agbala maka ọrịa gbaraka ego gbaraka ụwa ọjọọ ọtabaịrị maka nwa onye uwe ọjọọ alụkwara m ya lụọla m ya bakwa nye mma Chilemeze mmiri Nwamama Ogbuefilafa aja ala nwafọ muzi Mbaise gewe ntị ihe m na-akọ otu nwoke mụrụ ụmụ 7 ya hụ 6 n'anya ọkwa n'otu ụgwọ otu onye nche atụrụ chi bụ ọlụdụtụ ya kpọrọ atụrụ ya ya bawa ime ọhịa 6 ndị ọzọ nwechara moto 6 ndị ọzọ na-emecha ọfụma o ruole ma onye na-emeze bịara ya kpọwa nwoke mụrụ nwa na achọrọ m imeghe eze ọkwa na ofu onye ka m na-eme eze a ị ga-akpịsịcha ụmụ na ịmụrụ ị ga-akpụsịcha ime ole mụrụ ị ga-akpịsịcha ihe niile nwa ịmụrụ ma họrọ otu mee ya eze dị ma na-akpọ foto m 6 ndị a niile nwere moto maka enwere Amaji bụ maka enwere Pafanda maka enwere Avalon ya kpịsịcha ụmụ 6 ya ma chefugo n'otu kefuru afọ onye na-eme eze abịaruo
jụọ nwoke ụmụ ọ dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-eme eze kwuwe sị ụmụ ọ dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-eme eze bido wewe iwe nwoke m kara m olu ụmụ gị dị ihe ma ọ bụghị otu aha iwe ewe m nwoke abịakwuwela nna ya sị na ya nwa mụrụ na ụmụ asaa o ọkwa n'isi wụkwa na ihe wunye n'otu ka ọzọ ya amaghị ihe ọrụ ha onye na-eme eze abịakwuwe sị ya kpọrọ m otu ka ọzọ ahụ ọ ga-anọ nga emu na eze o ndị ozi agbara aga jezie onye nche atụrụ ọ ga-anọ n'ime ọhịa nga ọ na-elegha atụrụ ya abịazie ya ozizi papa ya kpọọ ya oku ya dị sọpraịz si nna ya kpọọ ya o ya gbara ọsọ bịza mpa o ọ maghị sọ ọwụghị mpa kpọọ ya o n'ọnwa onye na-eme eze kpọọ ya oku ma o dị ruola ezi nna mụrụ ya onye na-eme eze nọkwala echi ihe ya si lekwa onye a na-eme eze ugbu a ka onye na-eme eze bịara o ugbu a ka onye a na-eme eze bịara ọkwa Chinemeze my brother Chinemeze ị nwere idea Chinemeze onye na-eme eze ahụ ya nwe onye nche atụrụ na ọwụ onye ahụ ka a na-eme eze ewere okpu eze kpuwe onye nche atụrụ onye nche atụrụ ebiro tiwela ọnụ ya sị heo Chinemeze ya ebido kụwa zọ Chinemeze ya ebido kwuwe Chinemeze ya ebido kụwa zọ Chinemeze ya ebido kụwa Chinemeze ya ebido kụwa nkwa zọ Chinemeze ya ebido kwuwe Chinemeze egbe eji gbagbo ụbịam ala ogbu efu eji enyi mmiri Nwamama Prince enyi nna Nwachukwu nwa Chinemeze one of Mbaise Managing Director Master Tire Importer and Exporter agbara maka akụ gbara aka ọrịa gbara aka ụwa ọjọọ agbaghịrị maka nwa onye uwe ọjọọ alụkwara m ya lụọla m ya baa ihe mmasị Chinemeze ọgamụ Chinemeze were ya ka ọ laa Chinemeze ụmụ Afrịka Chinemeze onye kwonye egbu m ọkpọrọ Chinemeze. Come again. Ọmịana o ube mecha iyom onwekwere boka asị m ọmịana o ụgbọ amịana yom onwekwere boka dede mana ọmịana yom onwekwere boka ọwọgara ya ka mba ya mara na onwere onye ka ya ne ọwa ezi ụka ikrole kwukwe n'ụka ajụ na ya n'ukwu ezi ụka o ji awụ ube gocha ya kpọ mpiri ube gocha ya ego mkpụrụmọkụ enwere mkpụrụmọkụ ube nwekwa na-acha koko ọmịana na ube mecha yọnyọm onwekwerela bọka asị m ube mecha yọnyọm onwekwerela bọka che ụmụnne m na ụmụnna m lee ndị obodo anyị Naijiria aga m enyu na zuo maka na eshi m oru anya ọhụla kpọrọ akpa ala n'ime isi onye lụdịrị nwannu n'elu o jighị ya ụzọ ụmụnna ya onye gbara awọ bọọlụ o dufula wee bụ oje akụkọ m na-akọ nye enwe akụkọ mere eme o nwere ya ga-agwa nwaanyị sọkrala ndị lụrụ ya lụ ọkụ nwa mama ọkụ nwa papa ụmụnne m na ụmụnna m ndị obodo anyị ime ihe ọma dị mma ihe kwe meghe ọgọ mụda ọgọ ihe ọma dị eso ihe ọma agagharị sọ ka mma ịmado otu onye hụrụ ghele anya karịa mmadụ 10 kpọrọ ụgwọ akụ dị n'ogwu Kenneth ọnụ a nwa mụrụ n'ala ụmụlogo ka nọ n'ala obowu ka nọ n'Imo steeti
ọnụ aha ya eji akwụkwọ na lumulogbo ya toru ego ịlụ nwanyị keneti ọnụ aha ya gawa isi agụ anụ nkwọ village Ọka Anambra steeti. Ma o ji ruo Anambra ya hụ nwada Ngozi Mezi ịnwana eshilezi enwana lụbadị ya lezi ọnụ a ebe ndị ezi ọnụ a kpọrọ ya ịfụnanya maka na o nwere ịhụnanya. 1992 ka ha madara ha gba akwụkwọ na Disemba 27 na 2000 Chukwu gọziri ha nye ezi ụmụ mara ihe ụmụ eji eje mba. Ositachi mma Keneti ọnụ a Chinwendu Kerin N'Ụbachukwu Dominic Ye Chukwuka dibịa Sylvester Stephen ọnụ a ịfụnanya ọnụ a o ji asụ asụsụ dị iche iche. O ji asụ Spanish, Russia, French, Yoruba, English yala Igbo ka anyị a akụdilogwu nwoke onye ọma na-eji akpụ nwa akụdilogwu ye Keneti ọnụ a ị ga-aka nka o nweghị ihe ga-emeri. Ọganihu ndị ogbo anyị na-achọ, ọganihu ndị Imo steeti wụkwa anyị na-achọ. Isi m kelere gị ejila ọlọ gị aha lọlọ gị ejila ọlọ o meghịla obi Ngozi Mezi lọlọ Ngozi Mezi ọnụ a ugo nwanyị mara obi dị ejila lọlọ na ịkara aka o nweghị ihe ga-eme gị ladịghị. Akụdilogwu nwoke ka nwanyị mma iwurula ala ịnọ n'ezigbo site iwurula moto ndị agbabilighị agba tie rọba chasis iwu njin ọmịana yoyo dede mana ọmịana yoyo ịmana ọmịana yoyo o nwere saịdị ọ n'otu o nwere ebe ọ chọrọ yoyo o nwere ebe ọ nọ mbụrụ abụọ o nwere ebe ọ nọ mbụrụ anọ o nwere ebe ọ mmiri mbụrụ ise ụmụnne m mana ọ tụrụ yoyo akụdilogwu ya sọsọ ekele aka ikwere m n'aka o wita afọ ugo n'ime aka for 2 months. Onye nkwu okwu ose si ya mechaa yọm o nwere nga ọka. Akụdilogwu akụ anọ n'ogwu akụdilogwu si m kelere ihe Chief S.N. Ogbonna oyi ọma na-atụ mba oyi ọma na-atụ mba ọwa akụdilogwu anya si m keleghi ọ si m keleghi nkelekwe lọlọ gị lọlọ Diamond Ogbonna asị m ọmịana yoyom o nwekwere labọka o ụmụnne m asị m o nwere na abọka. Kedu maka Ọkpọtemba from Abia State eze gburugburu of Lagos State onye ahụkwanị don eze gburugburu of Lagos State Ọkpọtemba nneji mọnọ Ọkpọtemba nneji aga mba eze gburugburu Ọkpọtemba oji moto eme ọgọ onye ewu Ọkpọtemba ị ga-adị ndụ ka nka ọmịana yoyom o nwekwere abọka o nwekwere abọka o nwekwere abọka ya kwuru gaba
gwom jajam ebelebe egbuole onye kwọnụ wee gbuo onwe ya ọmịana na-ehe ịma na ọmịana yoyo dede ma na ọmịana yoyo brọdị ma na ọmịana yoyo n'otu a ka ọ dịwa n'otu a dede ma na ọmịana yoyo amali ma na ọmịana yoyo nna m eze ma mma o Amịrịmando nna m eze ndewo Osule nna m eze ma mma Amịrịmando nna m eze ndewo Osule obodo ndị mara ihe erighị ego Amịrịmando obodo ndị mara ihe erighị ụyọm Osule Chibanus na ahụrụ egwu ọkụ nwa mama egwu ọkụ nwa mpa egwu ejudu akụ na ahụrụ egwu ọkụ nwa mama egwu eji ekerela ogwu akụ ha Osule eyi aha Chigozie Obi liri mpi ya Amịrịmando ihe dị egwu mere eme o Osule Chigozie Obi ala egwu achara olu ụmụderim o nwere obodo akpọghị ụmụderim Amịrịmando ụmụderim nọ n'Ishiweke o Osule Ishiweke nọkwara n'Itubọma Amịrịmando Osule Itubọma nọ n'Imo steeti Amịrịmando ebelebe buru ebu Osule Akpọlekwoka agara m n'aka ala egwu achara ji ịkụ nkwa agara m egwu eyi ala egwu achara liri mpi ya Osule ihe dị egwu mere eme Amịrịmando ebelebe buru ebu Osule ahụrụ m nne Emeka Obi ịhụ nwanne ala egwu achara lumuderim Ishiweke Ikechukwu Obi nwanne Nnemeka ada Nnemeka ekelekwe m gị elewe jeghọrọ aka ga m ada obi ye ala egwu achara nwa mama m o jawa ala egwu achara leeto ala egwu achara ịdị too much ala egwu achara ịkara aka onweghị ala egwu achara ọzọ m na-ekwuo ọ wụda ala egwu achara ka ụmụderim nwana ya eze ya na-eme ngala o ọya chere agụ ọfọ ndị Igbo nwana ya eze ya na-eme ngala ọfọ ndị Igbo na-ekelekwere m gị n'otu isi kpasị m agwa echi aha m bịara berialụ ọfọ ndị Igbo were ekele ọya chere agụ na-ekelele m gị nwana ya eze ole eme ngala otu olumu kelekwere gị otu onye ụmụderim amala ife dị egwu mere eme o Amịrịmando enwe obodo ihe dị egwu mere eme Osule onye dibịa nwanne aja ala ikwukwere ekwu Amịrịmando eze dibịa ọkwa ikwuru ekwu Osule Agalapi owe mmiri na ugole o nwere isi anwụkwa okpu ịmasị ụkwụ nwere nweyi ahụ nwere nweyi mana uwe isi wekwu ekpuli isi ọkwa n'isi kụwa atụ amị ya efere isi ka ibi ya were ekele onye mbọ olume ekelele gị o ebe ka odike l'obodo anyara Chijioke onye bere chi CJ na Malaysia ebe ka odike ọkụ nwa mama ekelele gị mgba were ekele nyere ma anaghị achara ike na junction ndị ma ya junction bịa kene Chief Bakraba olumu kelere gị ọkụ ekwe ndị Mbaise anyị gọvanọ Imo steeti Piman bịa o Amịrịmando ahụ na-asị nyewa ya zụrụ azụ Osule na ahụ na-asị ebelebe egbuole n'ụwa onye werifu n'afọ na-ede ekwefu n'egwu Osule onye riri ji ya onye anyị bọrọ eze ji o nwere enyi nwoke oleji aṅụ mmanya agụfu Osule ya ṅụọ misọpụ ya ṅụchago daja ṅụọ smosat ṅụcha mmanya ngwọ ṅụkwasakwa hot mmanya egbuo ya m zụrụ ya azụ ọ ṅụrụ mmanya m jiri ego zụọ mmanya agala igbu egbuo ya m zụrụ ya azụ Azubike nwamba nna m eze ma mma o Amịrịmando ma mma ndewo Osule Prọfeti
nwanne ugwu ọkwa ịhụna agụ dị obodo ịla nnukwu olu ihe o solitiri ma ọnwa onye eze VCM nwanne ugwu gwa agalọyọ PTP Ogbuefi ya dịkwuru unu mma o na meze mama o ndewo una o iya nwa m Imachi bụ rekọdị studio ebe m na-agụ egwu Imachi bụ ebe m na-agụ egwu a ya na stainless nwanne ya eji stainless harmless aka na-ese vidio ya wụrụ prapra stainless eji iwu kechi Lagos bado Owerri ya bado Owerri mekasị VCD ile VCD o sere ya wụrụ bum ngwale nam ya ilegebelege ịwọchiga m dede nna m eze mama nna m eze ndewo onye lewere enweghara ọrụ o onye lewere enweghara ọrụ o ọrụ ahịa na na ya elewe enwe o emecha ọ ga n'iri anụ enwe o onye lewere enweghara ọrụ o onye lewere enweghara ọrụ o ọrụ ahịa na na ya elewe enwe o emecha ọ ga n'iri anụ enwe o chapi onye ọma lele egwu ojiji nwaanyị adịghị bịala mma ihe onye mere na-achụ ya asị m ndị ọma lekwa egwu ojiji nwaanyị adịghị bịala mma ihe onye mere na-achụ ya ọsọ iya nwa mma aya mma ofu nwata nwaanyị gbagidere akwụ na agba ya firi mụda na ofu nwa aka kpọgha ngelọma o ọ zụidere ngelọma nwada etolite oru ofu ụbọchị arụ eme ndị enyi ya nwoke oke batara ulele kata nwa ya o ahafụzie nne nwata eze tunuwe nwa o nwata nwaanyị werela ewe iwe ha nwụọ m o ndị oyi m ahafụchala m tunuwe nwa m ole nwodibo m gị kpọrọ nwa gbuere m ya nwodibo akpọwụ ya mama ebulie ya wofu nwa o ọwụgwa ngelọma o ya wofu nwa ya ọwụgwa na ngelọma o igbuo ya taa nne m gị onye ga-ebigweri ebule ya mpamle ebule ya o agadi nwaanyị ejiri n'aka ya ja kpọrọ nwa ya ọ kpọrọla nwa ya kwa nwa ya na ime mmiri wee vuru nwa fuo ya kemgbe fuo ya ka gburuola ka atọ ofu onye dibịa onye na-egbu azụ wee hụ ngelọma o gbagide ọsọ gụrụ ngelọma gị ya n'ụgbọnị o ruolela ebe ya kpesia ya mmiri ma jụwa ihe otu siri gaa ya kọwa o n'ọwụ mama m mụrụ n'ofu nwa o akwụna ka nne m na-agba nne m gburu m ụmụ okorobịa ha bịaruola ụlọ ha etunuwe m ya wụrụziela nne na-agba akwụna mụnwa na-agba ya wụnye o ji nsị ya nwụnyụ anya na m ebikwule ndụ gị ka m jiri mere papa m arịrị nwanne m gị ka m jiri mere mama arịrị nwanne m gị ka m jiri mere nne m mụrụ mgbuo arịrị nwanne m ọsọ gbabia ọrịa mmiri arụ n'ana anụ ọwụla akpụ ụmụ ogbe ya anaghị eshi onye isi bụlụ oji ọzọrala okwu oji mkpịsị ji tue nwata nwoke la ngelọma ebiri agadi nwaanyị agbagide akwụna ọ gbagide akwụna tụgide ego ọhụ ụkwa ego ya ebido ịtụ nwa n'ụwa nwa ekweghị abịa otu ole ya elu akwụna ahụghị nwa ya etuo ya ala akwụna ahụghị nwa o mechara tụọ ya n'oke ọhịa akwụna ahụghị nwa o mechara tụọ ya na mmiri akwụna ahụghị nwa ya si a ga-aga ebe dibịa ka ọ gwọrọ ya ọgwụ ọkwa na onye dibịa onye kpọ ngelọma o dibịa onye kpọ ngelọma nwaanyị agawala nke dibịa na dibịa gwọrọ ya ọgwụ dibịa gwọrọ m ọgwụ migburu nwa m maka ihe oyiyo egburu nwa m maka ihe oyiyo akwụna nye m na-agbalụ ụwa ma egbuo nwa m akwụna nye m na-agbalụ ụwa ma egbuo nwa m
anọ na m afọ 18 kpọtụ m amụghị nwa kemgbe m mụrụ n'ime abalị ọnwụọna gị gwa ịmụ nwa gị gwa ịmụ nwa ọnwụ m eruole dibịa chajie enyi nwa nwaanyị wee biri ịgwọ ọgwụ ọ gbọgidere ọgwụ ngele ọma nọ n'ime ụlọ ọ nọ n'ime ụlọ lesi nni sicha nri ya bịa fufuta ute ofufuta nni ọ bụrụ ma mee ya ọdọnye nni ala were gbaa bụ ụmụụlọ wereziela ebe akwa agadi nwaanyị ajụwa onye na-ebe ka nwa m onye na-ebe ka nwa m onye na-ebe ka nwa m onye na-ebe ka ngele ọma onye na-ebe ka ngele ọma bụrụ na emego ụwa gbuo n'ofu nwa m ekwuo na maka ụwa gbuo n'ofu nwa m ekwuo na ego ụwa gbuo n'ofu nwa m ofu nwa lemeo kailawa lemeo ụwa mama na-ahụ mmadụ aja lemeo kailawa lemeo ụwa mama na-ahụ mmadụ mgbalị na-aṅụnị ka mụnwa na-agụ egwu ndị ṅụwa nkwụ mụrụ nwanụ amụnwa gụwa egwu ndị erighị enyeriri weni ka mụnwa kụwa egwu ụwa mara na na-ahụ mmadụ aja ahụ mmadụ aja onye nọsiela ụwa ọla ahụ mmadụ wụ n'aja onye nọsiela ụwa mụdụkwa leme kailawa leme ụwa mama na ahụ mmadụ aja leme kailawa leme ụwa mama na ahụ mmadụ aja aja saa ọsa nọ n'elu ụkwa na-ebe gbọkọm ajụla nọ n'ukwu ụkwa lakara ọsa na omechi ọnụ n'obekwele ọsa ajụ agha nọ nga nọ dinta echi ebe ochi ya lee ọsa nọ n'elu ụkwa bịa gbara ọsa ejiri hara kwasịrị elu ajụ ala dinta etuwe ọsọ gbagburu bịa hụzie elelu ajụ ala ya ele anya anụ akarịa adịghị otu o ji achị anụ n'aka ya were akwụkwọ obolobo nọ n'ukwu ụkwa were chere ajụ ala lọsa mee ọ kafuole mmadụ ole ajụjụ nka dịla ntị agara ngabọnụ mgbe m nọ 15 years agara ngabọnụ mgbe m nọ 15 years anaghị m anụ French ejighị m anụ bekee ihe m na-eji anụ okwu Igbo ka m ji agụ egwu eruole m na gabọnụ mahụ ndị gabọnụ ndị lasụrụ onwe ha ụfọdụ lasụ ụfọdụ lekwu anaghị m anụ ya na-asụ dede ihe m nụ ha pampampe ka m otilaba ka maraba akwụola agọgụ alekwula nkịtịkwanị akwụole nwafọ amụzi ụmụọma ogbuefi eruru m gabọnụ mgbe m nọ 15 years prince onye m uche agụ onye m uche agụ otulu maiti nwoke ụka nwaanyị mma nyekewe akụkọ mere live otulu maiti akụrie nne ọwa akụrie nne ya bara wa ogbenye onye nkụlụ ụwa ezihide ọbụide eze gburugburu nwoke ụka nwaanyị mma onye eze ezihide onye eze ndụka akụ ibe wee fụlụ obi abagha agwara gị sa na m anụ French ejighị m anụ bekee ihe m nụ ha pampampam Imales producer Imales onwafọ ụmụderim nọkwa n'Ishiweke Ishiweke nọ na YouTube ọma nọ n'Imo steeti ịma onye m uche ihe mebiri ogbuehi aka mgbawo ndami egbukwu ndami inyi ukwu aka fọnịchọ nwa eji aga mba na YouTube ọma akịkraka Le Simon Chukwu Korio nwa mụrụ n'ọgbọ nkume mpam ọ nọ n'ekwere azụ obi ozumozu nne m ike m ji aga mba nne ji tọrọ m n'afọ omennobi ijenje njuju njinjija ntakịrị ihe maka Stanley Nwikechukwu akụrie nne ana m ekele Awilo Lokomba ndị nwe oke bụ Ogbuefi Awilo ịkara aka njenje njiji ndagịrịga mgbanye lawa egwu ndị ọcha egwu ejudu akụga mgbanye lawa egwu ndị ọma eruru m gabọnụ mgbe m nọ 15 years agara m gabọnụ mgbe m nọ 15 years
anaghị m anụ French ejighị m anụ bekee ihe m na-eji anụ okwu Igbo ka m ji agụ egwu eruole m na Gabon mahụ ndị Gabon ndị na-asụrụ onwe ha ụfọdụ na-asụ ụfọdụ na-ekwu anaghị m anụ ya na-asụ ihe m nụ ha wụbụmbụ ka m otile egwu ihe m nụ ha pampam chewe ntị ebe ihe m nụ ha pampampa chewe ntị ebe ihe m nụ ha vumvumvu chewe ntị ebe o ihe m nụ ha vumvu o chewe ntị ebe o ihe m nụ ha pampa chewe ntị ebe o ihe m nụ ha pampa ka m otile apa ka m apa ọkwụnọ sị m ka ya aka na anam ya nwatakịrị ya furu mmiri eko ncha n'isi ncha mechara bụ nwata n'anya o ezela aghọgbu ndọlachi n'ụwa o egbe mechara ka onye eze n'isi o ezela aghọgbu ndọlachi n'ụwa o ụmụnne m o egbe mechara ka onye eze n'isi ụmụnne m na ụmụnna m ndị obodo anyị gezienụ ntị ka unu nụrụ akụkọ nye kewa akụkọ onye eze otu nwokorobịa o ji ezu ohi n'obodo a mụrụ ya o ruole mgbe obodo bịara bịa nwa ọgbaghara agara anyị je zucha ohi obodo achụwa ha ọsọ ya gba ọsọ gbara ha obodo ọ gbalaghala Lagos ọ nọzi ebe ahụ ji egbu ozu ọ na-ebe ahụ nwe ego nwee tọgọtọgọ bịa chọwazi obodo ma o ji bịa nwe n'ego ya bịa ya owuwele obodo a mụrụ ya ma o ji ya owuwele ime obodo ndị obodo ga-achọrọ inwe eze ịsa ga-ada eze adọ obodo niile tinye fọm onye winiri eze nwoke ahụ etinye ego ya maka na obodo la-adị ụjọ obodo la-asọchi ya anya ya were ego ya ga dọrọ eze ndị obodo ekwuru ma ha nwụchu n'ọnwụ obodo ekwuru ma ha nwụọ etiri ya votu ya achịwa ya were ogbu eze kpurula isi ọ na-ahụnazi ya achịrịla eze ya bịa lee ndị obodo ihe onye ọ nwụrụ otila sel onye ọ nwụrụ otila ụlọ mkpọrọ onye kwuo eziokwu ya so egbuo ya nwụọ arụ ya sọ ihe dị mma o mechara kpọrọ nwunye ya nwaanyị dịwa ime na onye ọbụla lụwazie nwunye ya nwaanyị ndị obodo sọwashi na ya agaghị adị ndụ ukwe na arụ obodo jụrụ ajụla ka ehi ya sa ga-apụ n'obodo ka egbuo obodo emelu umeala ndị obodo anwachike ha adịghị inye mefuru eze o maka na pawa na ya n'aka gị kwuo ya gbagbuo ohi gị kwuo gaga ụlọ mkpọrọ ya n'obe m ga nwụnyụ anya maka na o ji jila aja hiwe isi o rurula otu ụbọchị ndị odibo eze ndị kara obi ha eji akara eze so wela ya aka n'owofu akala anya ọjọọ mere ndị ogireti na sel ndị o gburu egbu ha nwụọ na ndị gbara ọsọ wee gbalagha eze naanị ya ga-anọ o rụziri m ike ya bịara bịa ju mgbe ndị eze niile bịara m iji lobi eze o eze abịa lewe anya n'elu bịa hụ na akụlọkụ ya gaghị ha agagha ya were n'oche nọdụ ya ka ọ gbagoro ka o jee setie klọk ala ekwu ka ala ekwu eze si n'elu oche bịa kụọla ala bịa were ekwe kụọla tebụl ọwụ otu eze ji nwụnyụ anya ọ ghọgbuwe ndị ọlachi egbe mechara kwuo ya elu isi ọ bịa bụ ịghọgbu ndị ọlachi egbe mechara kwuo ya eze n'isi o
ezela aghọgbu ndọlachi n'ụwa o ewu ebe emechara bụ onye zere isi ya ebido tiwe isi agwụla m o isi agwụla m alala m ọkpọrọ anwụọna m anwụọ efuole m ọhịa anwụọna m anwụọ anwụnyụọna m anya isi m o ị hafụla mekaniki ị gara ezi hapụrụ achị ya ọ hafụla onye enu ọrụ ọnụgbu ọ ga-awụzi onye na-akụ egwu ọ ga-awụzi musician ị hafụla ọkada wee gbara ị ga-awụzi onye egwu ewu ị hafụla egwusiwa ireghe ị ga-awụ onye gbara egwu ị hafụla iri ahịa ile-eshi o ị ga-asọrọ isoro ọkụkụ egwu ị hafụla kọndọktọ ịgbagharịzigbo ị ga-awụzi onye zuru ohi o anaghị egiri ọnwa n'aka anaghị egiri ikuku n'aka o sampe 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 ya sampe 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 ya o ezela aghọgbu ndọlachi n'ụwa ụmụnne m o egbe emechara onye zere isi nwatakịrị hafụrụ mmiri ikwenwe nchala isi o ụmụnne m ncha mechabe nwadala anya ya ebido kpọwa anya m ya kpọwa ya etuwe o ya kpọwa mme ya kpọwa mpe ya o anwụọna m anwụọ efuole m ọya o alala m mkpọrọgbu amụọna m ogbo amụọna m taa anwụnyụọna m anya taa ịọma m ụlọ obi m o mgbe m jem ọnụ ụkwanye ọwa ọkụ nwa amamme ya la ndị egwu ya ha kpụrụ bịa o anọ ha laif na-agụ egwu o aka gwaghị ha ezuru ha ezu taa ezuru ha ezu ugbu ezuru ha ezu taa ezuru ha ezu anya m ike ụja nga nye ya ugbu a ka ndị a kụrụ nkwa